nke onye jiri blanket ka ekova na America ma chọgide ilu ahụ Nigeria Eneje eli ya na casket direct. Ebe ndị mmadụ ga-were akwa eji akwara otu obodo one family ya akwa eji akwara family anyị niile akwa otu onye iri n'ukwu ya panti Anambra Anambra sarambara panti Anambra sarambara panti kote tiak Ebele agada walk tiga me he ke oka ke geshi ti no no ile wot ke kachi hey gesele signboard nda Anambra signboard bang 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 Mama saw the panting. But Nathan Jiwe Kovi. Kaifa na emen. Ya na kwa ndole na afi ime o. Ebe esi ka panting mu di. Onye eche panting. Onye mmadụ anọkwa n'ụna. Why Anambra? Onye echi panty m. Ise pant. Panty pa. I don't want to pant gị. Ba no mu je na ka ịma pant ga no numu maka na onwere ukwu gị na ana ya dia. Lie nso gbaloka. Onya ka ị na-ekwu. Onye ukwu m na ya bụ ofuko na ọbụrụ na m ga-eji wee na-achọ panty ma amaazị mma ma asụ ma na ma asụrọ. Nwa ya Anambra. Ebe nke na akwụ na anọ m na-anụ otiti. Panty m ka m na-achọ ya le panty nsusu ya na akwa ndị a. Wee kosa n'enu ebe a ka nna na-achọzi panty achọ. Ifunugo. Panty gị. Panty m. Kọwaa akwa gị. Onye kwenu ga-achị panty nwe onye gị na ya ihe aha na ya dị. Onye chịrị na panty m cheta. O nwere ike onye nwee koroche na ọwụ ọ ga-ama na ọwụ panty. Mana ime ihe mere chekwado ka mkpọ ma gị ọ kụrụ na akwa nga na amụ mere mistake kowe. Nya bụkwa ma gị chele. Ma gị? Onye mere mistake chele. Panty m ka m na-achọ nna. Panty kwa. Nwa ya Anambra nọ na nga na-eti si na mmadụ bịara nga achịrị pilokesi ya chịrị panty ya. Ị hụrụ ya? Duve. Biko onye chi panty m cheta na-akọ duve. Panty ka m na-akọ. Onye chi panty m chinye m. Enwekwara m aka ntụtụ wụdụ m. Ọwụ dị. Ụdị ọgbụma dị mma ihe ahụ ihe na-akpọ nepotism n'ọfịs anyị. Ka ị gwa ya. Biko nụ onye chi panty nwaanyị Anambra chịpụtara ya hụ. Una snebe ka panty m dị. Nwaanyị Anambra ị na-achọ panty ya. Biko tenant o. Enwere onye chi panty nwaanyị Anambra ya chịpụta ya o. Onye chi panty nwaanyị Anambra ya chịpụta ya o. Ya na-eji agba na ntị ada eji ya agba n'anya. Onye chi panty pụta no. Kpọnụ ndị dị na front sị agbapụta biko. Panty ka m na-achọ panty nkosa n'enu ebe a. Ya ka m na-achọ. Panty. Magi salo panty. Isalo panty. Panty nkosa si ya na akwa. Nkosa n'enu ebe isi mma ma dị shọ. Bịa na anụ ma chọrọ panty chere anyị panty. Ngịnwa. Ọkwa na-ekwu oge ọbụla. Panty m nụnwa. Ngịnwa bụ onye chi ya. Ime ife nja sị na ọ nge chi ya.
anya sika iji apụ anya sika iji apụ na-ekwu ya ọ bụrụkwa na nga ichere pantị wee kwado iji wee mee ritual a ife asịrị jizi pantị eme chinyekwa m maka ọma wọk omelenwu bịa lee nwaanyị Anambra ọ bụ mmiji pantị gị mkparị onwe gị mana ife dịkọ n'ọjọọ dị ọjọọ onye ma nọ ya chi pantị nwaanyị Anambra chịpụta ya chinye ya ọnụ ọ bụrụkwa ya mechie ọnụ onye mụkwa na onye achị pantị m nyacha ịta achị m pantị maka unu ịtọ ọkwa ife unu ịtọ nwakwa ife mma unu na-eme chinyekwanụ m pantị m ga-agba ego ọkwado agba ego nwoke mechie n'ọnụ Chineke akpọ n'ọkụ ebe ihe na-eme ọnụ n'isi nwaanyị na-eto pantị ọmọte pantị wa siri ya mkpa pantị ọ na-eto pantị ọnụ ụnụ chiri pantị ejeje si izo chịpụta na ihe biko ojiji kalala onwe ọ na-eji ejiklala onwe onye chi pantị m chinye m bịa nwoke m ọgwa ji pantị ahụ lekwe iburu ibu nwaanyị Anambra buru ibu pantị gị na ya ga-owe ofu ọgwachi pantị ahụ chịtara ya pantị pantị bụ isi adịghị mma Chineke gbakwa gị ọkụ onye chọrọ pantị ịsọ m nna m raba nkwuga ụkachi ị ga-egbukwa mmadụ unu like ya gbuo n'onwu na ọ nwere ife gbasa m nọ na nke m bụ si chinye m pantị m ana m fe ekwe chi pantị m chinye m maka ogugu akpụ ka m ga-ejekwa ogugu akpụ onye ma na onye chinye m nwaanyị Anambra gwelala ume ka akpụ wa ga-awa ọkụ kama were ogugu Chineke onye ọmịiko tụọ ya n'ụzọ ka ito ya n'ụzọ ka ekwesị ya wụ give to Caesar what belongs to Caesar. Thank you. Na civil service ya ya dị ekwu ụdị okwu ahụ. Ọ gbasara m. Ịma ihe mere ogugu akpụ. Nwaanyị Anambra ịma ihe mere ndị ya dị mbiko na eweli iwe ka m kwudala okwu a na ọ dị oke mkpa kamgbe few minutes ago since some days na ya enwebere ọka ya enwe n'ọkụ nwaanyị Anambra bịara nga aja ka ekele anyị ụgwọ nepa saị na anyị ga-akwụ 2,000 ya kebe ya na okechagbuo anyị bịara ịna ya nke ya ji na ọ gaghị akwụ ụgwọ mụ na nwanne m nwaanyị anyị nọkwana nga kpebie si na ọ ga-ame gịnị ọ ga-agba ọtọ ebe ọsọ anyị nọrọ n'itiri ọ ga-agba ọtọ anyị tiri pantị ya si izu oye Hamo. Nya no ngi che pantị. Ọ bụ m pantị. Ati na were pantị. Nyem sa were pantị. Asa ahụ dị mkpa anụ shọn ya. Ushọn go, ịmakwa na ya dị m oke mgbe. Sọsọ ushi m na anọ, ọ ya mejisara m oyi oke. Ma fọbe mbịa wụrụ ọnụ kwe gagụ n'ọnụ. Ụgbọala na-agba m. Ịmadụ ihe ịbụ n'ọnụ na ọwa ọrịa. Iso m ọsụ. Ewetekwula ọnụ ihe gbasatara ushi ọnụ anyị. Ishi ọnụ ndị anyị na-eje anyị etikwerela anyị ọnụ. Ha ihe nọ na bụrụ anyị kamgbe echi. Ọwụta hiwe rie. Ndị mbụ hiwe rie. Ọwụta ọnụ anyị na-eku daga. Ịnụ n'ishi ọnụ ma alakashi. N'ihu ọnụ ka ada nne m. Let's go. Pick up. Action. Ịnụ n'ishi ọnụ tem. Ahari go to. Ya na-atọgo chim. Gị bịa n'ụlọ anyị. Thank you. Ịhụrụ ada nne m eji emere traditional wedding m.